Ndewonụ ndị be anyị. N'oge gara aga, anyị mụrụ maka ụdaume, vowel sound, ụdaume, vowel sound. Mana ụbọchị nke taa, anyị ga-amụ gbasara mgbochi ume, mgbochi ume. Otu aha ya si dị, otu a kwa ka ọrụ ọ si arụ si dị. Mgbochi pụtara na ikuku maọbụ ụda anaghị apụta nke ọma site na ebe a na-akpọpụta ụda. Mgbochi ume anụnwa, ọ dị 28. Mgbochi ume mkpụrụ abịdịị Igbo, ọ dị 28, ya 28 precisely. Abịazịa na ịkpọpụta ha niile, ọ bụghị ha na na-ewepụ ụda ume dị na mkpụrụ abịdịị, ndị ọzọ niile fọdụziri bụ mgbochi ume. Ndị ọzọ niile fọdụziri bụ mgbochi ume, consonants na bekee ka anyị gụọ ya, bụ ch, d, f, g, b, gh, gw, h, j, k, p, q, l, m, n, ṅ, ṅ, ny, p, r, s, sh, t, v, w, y, z. Otu a m si gụpụta ya, ha niile dị 28, 28. Ha niile ka a na-akpọ mgbochi ume, mgbochi ume. Ọ dị mma, anyị amụchago ihe gbasara mkpụrụ edemede asụsụ Igbo. Anyị sị na ekewara ya ụzọ abụọ: vowel sound, ụda ume, consonant sounds, mgbochi ume. Ugbu a ka anyị na-agakwa n'ihu, mana ka anyị nwee obere ezumike. Ndewo.